All your lives on the beat. Imammo na-emelụ m ife. Imammo na-emelụ m ife. Imammo na-emelụ m ife. Imammo na-egbu n'ime enu a. Imammo na-emelụ m ife. Imammo na-emelụ m ife. Imammo kụnyelu m n'ọkụ a. Imammo na-emelụ m ife. Imammo na-emelụ m ife. Imammo na-emelụ m ife a. Imammo na-emelụ m ife. Imammo na-emelụ m ife. Mmụọ na-emelụ m ife bụ karịsịa. Mmụọ na-emelụ m ife bụ Chukwu. Nnukwu mmụọ. Nnukwu mmụọ. Mmụọ na-emelụ m ife. Mmụọ na-ebunye m ike. Mmụọ na-emelụ m ife. Mmụọ na-eme m obi salịsalị. Mmụọ na-emelụ m ife. Mmụọ bụkwa nnukwu mmụọ. Mmụọ na-emelụ m ife. Eya o, eya o. Mmụọ na-emelụ m ife. Mmụọ na-eme amala o. Mmụọ na-ebunye enu o. Mmụọ na-ebunye ike. Onye ọbụla bịala n'ụwa nwere mmụọ na-emele ya iwe. Ma nwoke ma nwaanyị o nwere mmụọ na-emele gị ife. Ịmalụ mmụọ na-emelu ya ife. Melu ya ife o ka o wee bunye ya ike. Melu ya ife ọ na-achọ ka o wee ticha gị o. Mmụọ ga-akwụnye gị n'ọkụ. Ọ bụ na imele ya ife ọ na-achọ ọ kwụnye gị n'ọkụ. Ọ bụ na imele ya ife ọ na-achọ o ticha gị bụrụ odogwu. Mmụọ na-eme amala karịsịa o. Eyi ogo mmụọ karịsịrị. Oti egwu nwa agụlụ eze Chukwu. Onye amụma egwu o na-agụta o na-abịa m. Mmụọ na-emelụ m ife kalata o. Mmụọ na-esi alụmanya wee mee m mbụlụ odogwu. Okolobịa jee jụwa ese ka ịmalụ mmụọ na-emelụ gị ife. Agbọghọbịa jee jụwa ese ka ịmalụ mmụọ na-emelụ gị ife. Ịmalụ mmụọ na-emelụ gị ife o. Chọlụ ya aja o wee kwụnye gị n'ọkụ. Melụ ya ife o ka o wee ticha gị ka ibulu onugbu. Maka imele ya ife ọ na-achọ. Imele ya ife ọ na-achọ na ọ ga-ebunye ya ike. Imele ya ife ọ na-achọ ọ ga-ebunye ya ike. Ike ebunyela ka eze n'ugbo. Imele ya ife ọ na-achọ ọ ga-ebunye gị ike. Ike ebunyere ike nga na ụmụ uju. Mighty n'uju ala nsọ. Ike eji eme odogwu. Ike eji eme odogwu. Ike eji eme odogwu. Ọkwa ike eji eme odogwu. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-ebu n'ime enu a. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ kụnyelu m n'ọkụ a. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-emelụ m ife a. Ịma mmụọ na-emelụ m ife. Ịma mmụọ na-emelụ m ife. Mmụọ na-emelụ m ife bụ karịsịa. Mmụọ na-emelụ m ife bụ Chukwu. Nnukwu mmụọ. Nnukwu mmụọ.
nnukwu mmụọ mmụọ na-emelụ m ife eyo eyo mmụọ na-emelụ m ife ịgba mụ na-etili mmụọ ịgba mụ na-etili mmụọ mmụọ na-emelụ m ife bịa gbalụ m egwu mmụọ na-ebunye ego mmụọ bute bute arọ bute bute ka ọ kwalụ ya ụzọ ọga imelụ mmadụ ọga imelụ mmadụ ọkwachi gị ka imelụ ya o maka na eje anaba isi ije mmụọ mmụọ na-apụ apụ mmụọ na-emere m ibe mmụọ dube m mmụọ chebe m mmụọ dube m mmụọ chesie m ike ka nkene mmụọ na-emerụ m ibe ka nkene chi na-emerụ m ibe dododo Chukwu okike n'igbu mmụọ mmụọ na-ejelu m ọgụ nata ọgwa gị na-ejelu m ọgụ be ndị mmụọ mmụọ na-ejelu m ọgụ ibu ike kara aka mmụọ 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 ụmụ okolobịa ka m gwa unu okwu mala mmụọ na-emelu ya ife melu ya ife imezali ya ife nwaanyị akwụnye gị n'ọkụ imezali ya ife a mmụọ kpalị gị aka ikwelu o bido ọrụ ya ikwelu ọ kwụnye gị n'ọkụ ikwelu o bunye gị ike ikwelu ọ kpalị gị aka ikwelu na ọ na-eme mmụọ bụ mmụọ ka mmụọ ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-ebu n'ime enu a ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ kụnyelu m n'ọkụ a ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife a ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife mmụọ na-emelụ m ife bụ karịsịa mmụọ na-emelụ m ife bụ tọgbuo nnukwu mmụọ nnukwu mmụọ mmụọ na-emelụ m ife mmụọ na-ebunye m ike mmụọ na-emelụ m ife mmụọ na-eme m obi salịsalị mmụọ na-emelụ m ife mmụọ bụkwa nnukwu mmụọ mmụọ na-emelụ m ife eyo eyo mmụọ na-emelụ m ife o nwere mmụọ na-emelụ ụmụ Igbo ihe o nwere chi ụmụ Igbo ji eje o nwere mmụọ na-emelụ ụmụ Igbo ife ha ji eje kpalizi obodo oyibo mmụọ na-emelụ ife obodo bụ na anyị batala mmụọ na-emere anyị ife chi ụmụ Igbo dị ike chi ụmụ Igbo dị egwu mmụọ anyị ji eje eje ọkala aka onye bagụlụ eze Chukwu ka nzute odogwu na o nwere mmụọ na-emere ya ife High Chief Obinna Ilechukwu Ebube Chukwu ụzọ na agụlụ eze Chukwu ebe ọ bụ na ọ batala werezi akwa nwa ogbenye ọrụ ụlọ ya ụnọ wechiri ike ichinye ya ewechie nya ọbata ozu ọla nke izizi na agụlụ eze Chukwu oju na-eme ọgọ n'inwe mmụọ na-emere ibe ụfọdụ ka gbara unu ofe ọkụ
ma be nwezi ife ba na-alụ High Chief Obinna Ilechukwu wesi na ọ ga-alụlụ mmadụ ịnọ ụlọ Agụleze Chukwu wee lezi anya wee chie nya ọgbata ozu ọla na Agụleze Chukwu CEO Apple Inn Hotel and Suites na Sabao CEO Sizna Reservice Limited CEO Sizna Garden Estate na Sabao Ebube Chukwu ụzọ nwere mmụọ na-emere ibe ọgbata ozu ọla nwere mmụọ na-emere ibe Ebube Chukwu ụzọ oju na-eme ọgọ ọgbata ozu ọla na Nsukka East n'Enugu steeti ka Jesu dodogwu onye ka mụ na-ekwu obere nwa Chukwu bunyelike ka mụ na-ekwu okwu ya Ugochukwu Omeje oke nwa na Nsukka na mbosi mbịalụ na be gị n'ikpunyere m ewu odegwu n'ịdị mma n'inwelu mmụọ na-emerụ ibe Ugochi Meleze na Nsukka odegwu jelu na Togo wee bute mgbamgba ike Ugochi Meleze na-alụọ n'onwelu mmụọ na-emerụ ibe ijelu na Togo wee chili nwaanyị na abọ wee nụba Chukwu jinye wee gọzie gị Lolu Ugochi Meleze ọmalịcha nwaanyị dị mma First Lady Ugochi Meleze Juliana Eli Omeje ọmalịcha Second Lady Ugochi Meleze Sylvia Omeje ụmụ nwaanyị Chukwu gọziri agọzi Chukwu were ụmụ ise wee chọfa mma Chukwu nyelu ya nwoke atọ na nwaanyị abụọ ọ bụ ụmụ Chukwu ji chọ ya mma Ugochi Meleze bụ mmụọ CEO Ghost9 Technology na Togo Ibeze na be nna gochie na Anambra steeti n'Ogboji n'Orumba South wee gbaa na lụọ ụlọ wee lụsi ụlọ wee tinye mmọnwụ ọla obodo kwelu na ọ na-eme Ugochi Meleze bụ mmụọ Ugochi Meleze odogwu Ugochi Meleze odogwu Ugochi Meleze odogwu n'onwelu mmụọ na-emelu gị ife ka njebe ụmụ uchu ala nsọ ka nje zute odogwu na omenwulu ife ego isi eju ude eze anya nze bụ nze n'ụmụ uchu ọzọ akụ enwe ebe n'ụmụ uchu odogwu batala ego na nwata wee bata be nne ya obodo kwele onye ife na-eme ọzọ akụ enwe ebe n'ịbụ karịsịa ọzọ akụ enwe ebe iwe mmụọ na-emelu gị ibe nze bụ nze n'iwe mmụọ na-emelu gị ibe odogwu amụrụ n'ụmụ uchu ala nsọ karịsịa ịgbaka mụ na-etili gị ijebe asị m n'ihe ejeluo
akụ enwe ebe ka njebe agụla eze chukwu ka jezu todogwu o nwere mmụọ na-emere ya ife high chief ichie Nnamdi Amuzie nwoke o nwere mmụọ na-emere gị ife ichie nnukwu ugo were nwoke dị nwere ibubo CEO Daddy's Brown Multi Services Limited Road Construction and Oil and Gas Kiji we kalisia o Di welu mmụọ na-emere ife Oh no Ebu kalisia Ichie nnukwu ugo n'agụla eze chukwu Ichie nnukwu ugo Onowu n'agụla eze chukwu aka n'alụ ụzọ oje ile ngasị eme ọgọ ka njebe kwụlọ ọbịa o ka nze zụta odogwu buteli ike eji eme mmọnwụ Chief Chukwudi eze nwe obodo ọgịlịga iwere mmụọ na-emere gị ife ọba atụ ụlọ adị mma n'ekwulọbịa ebetete iwere mmụọ na-emere gị ife ọba atụ ụlọ adị mma ọgana nwere ife dị eme mmọnwụ onye nnukwu ego iwere mmụọ na-emere gị ife ekwulọbịa mesalụ wee kwelụ ịbụ mmụọ iwere mmụọ na-emere gị ife Jesu toy Injina Chukwuma eze oge mmụọ ejide ebube n'agụla eze chukwu Nze Ikenye Lugo n'agụla eze chukwu eze mmiri na Abuja odegwu n'ịgbasiri ike iwere mmụọ na-emere gị ife Abuja ka ijelu wee bili eze mmiri ndị ekenela ọlọ gị Mrs. College Onyinyechi eze nwa ojelu Canada jebili na-alụ ọlụ Ikenye Lugo enwere mmụọ na-emere gị ife CEO Keki Real Estate na Abuja aka na-agbapụ mmiri o ife imelu kantel eze mmiri n'ime nwụlụ ife Izu Ikenye Lugo n'onwelu mmụọ na-emelu gị ife eze mmiri iwelu mmụọ na-emelu gị ife Ikenye Lugo n'agụla eze chukwu onye gbasiri ike oji mmiri eme ọgọ aka na-agbapụ mmiri iwelu mmụọ na-emelu gị ife ịma mmụọ na-ebu n'ime enu a ịma mmụọ kwụnyelu mụ n'ọkụ a ịma mmụọ na-emelu m ife a mmụọ na-emelu m ife bụ karịsịa nnukwu mmụọ na-ebunye m ike mmụọ na-eme m obi salisali mmụọ bụkwa nnukwu mmụọ eya
ka njebe kwụlụ ọbịa o ka nje zụta odegwu n'ijele Holland ọ wee bute nnukwu ike Ifeanyi Chukwu anaje mba o onye nnukwu ego iwere mmụọ na-emerụ ife ala nsọ na-ebetete Ifeanyi Chukwu anaje mba foundation onye nnukwu ego n'iwere mmụọ na-emerụ ife achịcha ụmụ ogbenye ubi niile eme nni ụdala ọma ubi niile eme nni ala nsọ na-ebete ya ete achịcha ụmụ ogbenye n'iwere mmụọ na-emere gị ife Ifeanyi Chukwu anaje mba Anjezu Toyimo odegwu nwoke odegwu jere Australia buru mgbamgba ike n'onugbo onye na-ekwu odegwu na-agụlụ eze Chukwu n'onwelu mmụọ na-emere ife Chimezie eze ka nne ya ọnwa n'Australia ọnwa mụ na gị dị na mma mana o nwere mmụọ na-emere ya ife o nwere mmụọ na-emere gị ife mmụọ na-emere ya ife mmụọ na-emere gị ife bụ odogwu ọnwa teelu m ọnwa maka na ịbụ nnukwu mmọnwụ ọnwa teelu m ọnwa n'osuru aka na-ekwu ọnwa teelu m n'izo n'ibe eji eje mba ọnwa n'Australia ọnwa na mekene gị ọnwa nwere mmụọ na-emere ife odegwu nwoke odegwu jere Australia wee buru ike maka agụlụ eze Chukwu fakụbara ya aka ọnwa tielu m ọnwa ebulu m ịgba wee jebe kwụlụ ọbịa ka njezu odogwu High Chief Onyedika Okafọ Ebube Chukwu ụzọ inwelu mmụọ na-emere gị ife odegwu jere bepele wee lọta ọ batala ekwulu ọbịa wee mebe ụzọ be nne ya wee sị onye ọbụla libe ife onye ọbụla abịa libe ife igwe ekwulu ọbịa wee kpọọ ya Onyedika Okafọ bịa ka chie ya echichi ọbatazie na-abịa igwe wee chie ya echichi ịma ife chiri ya n'echichi Ebube Chukwu ụzọ izizi na-ekwulu ọbịa na onwelu mmụọ na-emere gị ife CEO Republican City Apartment Hotel and Suites n'Awka Ebube Chukwu ụzọ onye nnukwu ego odegwu eji agbatu na-ebete ya ete ọgịrịga ọwụwa ije Brazil wee bute ego wee bata be nna gị obodo kwelu ndị na-eme ọgọ Ebube Chukwu ụzọ odogwu Kanjebe n'Okunu n'Umunya Anambra Steeti Kanjezu Odogwu Chinenye ike amaka oyimo iwelu mmụọ na-emelụ gị ife iwelu mmụọ na-emelụ ya ife ya nwa mmụọ na-ebunye ya ike mmụọ na-emelụ gị ife bụ odogwu Chite Otosu Ojimote Mogo n'Umunya Aje onye na-ekwu n'onwere ife Chite Otosu bụ odogwu na mekene gị Chite Otosu inwe mmụọ na-emere gị ife
environment yo ka Jesu todogwu Ndubuisi Kenneth Nweke Ọlakụ Faison Odogwu na Ntejabo inwe mmụọ na-emelụ gị ibe CEO Winken all kind of woman hair Inetu Ilo na Balogu market na Lagos ị ga-amụ onye na-ekwu Odogwu jelu China nata onye l'obodo dị iche iche wee bute ike Odogwu na Ntejabo ọgụ n'ịgbago mmọnwụ n'inwelu mmụọ na-emelụ ife Ọlakụ Faison inwe mmụọ na-emelụ gị ife ojiwe ige eme ọgọ inwe mmụọ na-emelụ Odogwu na Ntejabo ọgụ ịgbaka mụ na-etili gị inwe mmụọ na-emelụ onye nnukwu ego n'iso n'ife eji eje mba inwe mmụọ na-emelụ obodo ịbatalụ fa na-ekwele n'ife na-eme inwe mmụọ na-emelụ gị ife kajebe mileti zute Odogwu na Agụleze Chukwu n'ịgbasili ike Chidi Eze Nwenu Odogwu jele mileti wee bute ike iluo na mileti onojele ebute ike na onwelu mmụọ na-emelụ gị ife Akim n'ịgbawala ụgbọ Akim n'ịgbawala ụgbọ oge nwe Jide Ebube n'ịbụ nwanne m mana o nwere mmụọ na-emelụ gị ife CEO Chidon Imperial Integrated Services Limited Akim oke nwa ijele mileti nata webudu ike nata Akim onye ego inwe mmụọ na-emelụ gị ife inwelu mmụọ na-emelụ gị ife inwe mmụọ Chidonu ka mụ na-akpọ inwe mmụọ na-emelụ gị ife Chidonu na-emileti ya Odogwu na Dubai mana iji nkata bụlụ ike nata inwe mmụọ na-emelụ Bata Agụleze Chukwu obodo ekwele n'ife na-eme inwe mmụọ na-emelụ gị ife anya zụta oyimo Odogwu na Agụleze Chukwu tonu m onye na-ekwu Izichukwu ọnụ nkwụ One proposal na Ladipo Chris eje One proposal na onwelu mmụọ na-emelụ ife mmụọ na-emelụ ife bụ Odogwu na nwata ka iji chụba ego wee kpata ego wee bute ike agbọsụ oyi one proposal inwe mmụọ na-emelụ gị ife onye na-ekwu na onwere ife inwe mmụọ na-emelụ gị ife Odogwu je Ladipo bute ike inwe mmụọ na-emelụ gị ife wee bata Agụleze Chukwu inwe mmụọ na-emelụ wee mezi ife obodo ekwelu n'ife dịbanye inwe mmụọ na-emelụ gị ife oyi one proposal inwe mmụọ na-emelụ gaa n'iru na onwere mmụọ na-emelụ gị ife mmụọ na-emelụ gị ife ka nje zụta oyibo Igbo onye na-ekwuo na ọ bụzi Odogwu nzokwu niile eze aṅụ na nzomenuka akụọ n'ịgbasili ike na nwere mmụọ na-emelụ gị ife distributọ Nigeria Bili Will na Agụleze Chukwu n'ịgbasili ike nzomenuka akụọ n'ịgba oyimo mụ na gị dị na mma na nwere mmụọ na-emelụ gị ife omenuka akụọ inwe mmụọ na-emelụ gị ezigbo mmụọ na ọ na-emelụ ife inwe mmụọ mmụọ na-apụ apụọ omenuka akụ n'Igbo karịsịa inwe mmụọ na-emelụ gị ife ana okenye nwere Igbo ngọhe mmụọ na-emelụ omenuka akụọ n'Igbo nwanne m inwe mmụọ na-emelụ gị ife obere mgbachi bunyere ike na nwata inwe mmụọ na-emelụ omenuka akụọ n'iwelu mmụọ na-emelụ gị ife inwe mmụọ na-emelụ gị ife
na-agụlụ eze chukwu onye ka mụ na-ekwu 001 na youth na-agụlụ eze chukwu n'ọnụ m onye na-ekwu ọ bụ nne m onye kwelu youth president na-agụlụ eze chukwu 001 bụ ihe ịga ndị ala na onwere mmụọ na-emerụ gị ife etikweki na onwere mmụọ na-emerụ gị ife obichili isi ụzọ provision ka iji bute ike onye adịghị gị mma maka na onwere mmụọ na-emerụ gị ife etikweki ịgbọ ka mụ na-eti na onwere mmụọ na-emerụ gị ife ịga ndị ala inwe mmụọ na-emelụ gị ife 001 na-agụlụ eze chukwu inwe mmụọ na-emelụ gị President General nke youth agụlụ eze chukwu inwe mmụọ na-emelụ gị ife etigweki na ibu karịsịa karịsịa inwe mmụọ ịga ndị ala ego gị na ọgbasiri ike inwe mmụọ a na-esi ibubo mkparịta onye nwere ibubo ngọ inwe mmụọ na-emelụ gị ife o nwere mmụọ na-emere gị ibe ịgba mejebe n'ụga kazụtọ igbo chukwu dị mma dị m udo na o nwere mmụọ na-emere gị ife onye na-ekwu na o nwere ife oyi ịma na ị nwere obi sali sali chukwu dị mma oyi sisi dị m o ji printi na-eme ọgọ onye mụ na ịdị mma ekwulọbịa ka ị na-alụ ọrụ odogwu na ụga agwata n'onwelu mmụọ na-emere gị ife iwelu mmụọ na-emere gị ife inwe mmụọ na-emelụ gị ife odogwu nwa mụrụ n'ụga inwe mmụọ na-emelụ gị ife o ji printi na-eme ọgọ na ekwulọbịa inwe mmụọ na-emelụ gị ife sisi dị m inwe mmụọ onye nnukwu ego iwere ibube ego inwe mmụọ na-emelụ ka mgbuo ya iwelu mmụọ na-emere gị ife inwe mmụọ ịbịa na be nna gị iwelu mmụọ na-emere gị ife inwe mmụọ na-emelụ gị ife ụmụ okolobịa ka m gwa unu okwu mara mmụọ na-emere ya ife mere ya ife imesala ya ife mmụọ ya akwụnye gị n'ọkụ imesala ya ife a mmụọ kpara gị aka ikwelu o bido ọrụ ya ikwelu ọ kwụnye gị n'ọkụ ikwelu o bunye gị ike ikwelu ọ kpara gị aka ikwelu na ọ na-eme mmụọ bụ mmụọ ka mmụọ ịma mmụọ na-emerụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-ebu n'ime enu a ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ kụnyelu m n'ọkụ a ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emerụ m ife a ịma mmụọ na-emelụ m ife ịma mmụọ na-emelụ m ife mmụọ na-emerụ m ife bụ karịsịa